biko achọ m ka m bịa baba ka m jụọ ọnụ isi ụgwọ iji mpa m nza ịchọkwu inyekwu m ego ahụ mmiri ma mụ na m wee bịa ije ebe awụrụ obere ihe o wute ka mụ na mbata wee nụ na ọ ụdịrị mmadụ gị ji mpa m ụgwọ antụ ọ dị m nwute n'obi too much ị ma m ji agwa gị ihe na ahụ na agbata obi ya agbakọ ọrụ mụ na gị ba kee ka m si wee jide nwanne m nwoke ebe ahụ ka imerie ka inye ego iji nna m iwe kụọ nye ihe kụcha anyị ihe chụ n'anya so ịchọ ụka ọhịwa mụ na gị na-agba n'obodo ọsọ gịnị ọ maka obele ego ndị nna gị iji wee kwụrụ gbadagbada na-abata na kọmpanụ pali mmiri na-abata isomwewe ụpa foundation ụlọ nchekwa na onwe na-achụ chelukwuche ego a na ntị ịgba ọzọ ka ọ ba ka ntị ite ka ọ bụ na m patara egbe ba mgbe ahụ latalata iji mpa m ụgwọ esogbu m wee waa foundation ụlọ ọkịta ọ bụ na ị chọghị inye m ego ahụ na mụ na anyị na-agba ya emejikwa ihe ahụ ọkịta ahụ jide ekene gị biko otu obu dị m na jide ekene gị otegbu ọgaghị ji eme m ọwụlọ iji ọwụlọ ịbụọ na ya eji eme ego ahụ ka anyị si ebe a pụọ ozugbo ọsọ si ya ebe okwu ọ dị mma mụ na ya na-aba ejedebekwugbo n'anya ka m gwa gị ilu oyi gwa nna gị na nwere $1 na-enyezi common 370 naira ị ga-ekele okwe 6 months jee jụọ ndị mmadụ n'obodo etu ntụ oge ụgwọ a na-eji ụgwọ nji ego ụgwọ ere ma na njiri ụgwọ ọmụka ibụrụ ibe adịka mmiri gee ntị ka m gwa gị na otu obuchi na wee dị m na ahụ na mụ na anyị na-agbanye ebidogodi eme ebe a ịghọtago ma ọ were owu ihe gị nye m ka nnaba jewenarịa ka m wee nwee ike nara ozugbo ma ọsọ kelee ọ bụ kịta na nwa m nwaanyị ịfụnanya mere ma ndị niile idulie onaba nke m ịfụrụ gịnị nnọkwa beghị ịdị m nke m hụrụ aka ndị lụpụọ ozugbo ke nke nwee ịhụnanya nwunye gị ka ihe eji respect ọtụmos mụ na ya ya anọ jọgburu bifo iweta nya wee ego nwunye m nna ya ọkụ ọ bụrụ ọsị gị duru gị duru m dunye nye ya ọtụtụ ụbọchị nkịtị shut up in fact ịṅụ upito n'igodu ị na-achọ iso onye na-akeji zuru ụgwọ usi smooth ịmakwana onye ekwu ọdị o nweta mkpọli ka ọ ya kpọliche nkwe nke mma akpọtacha chacha ya hụ onye m ka ị na-ede ka nje weta ego nye ya ọbọkwa m ka a na-abụrụ ụbụ ka ndị dansa inwe lọk na nwe ego ndị mitin nji ka m wee lie nye ya ọbọkwa na m na-enye ihe na egwu na tupu ọjọs ka ọ gara ịdị ka ka m wetara ya ego egwu atụọ iwetewe nọ bye ime You think say they wise? Mumu man. Ọ bụ ilu ebi a na-enye ego eche m na otu ị nọ n'iwu nwoke ka ịtụta nwanne m nwoke ka ọ bịa bịazie ebe a ka anyị mee ya mụ na ya adịka akwa obu ka m ji wee gbaa onye dị na-atụ egwu sef ọ bụ ka a na-adị ka obred agba mmiri obi zacha ka onwe ebe dị ọ dịkwa